nnukwute alụ na-emezikwanụ n'ala Igbo ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdịka akụkọ nke anụnwa na anụ nubedụmụdị akụkọ afụ nubedụmụdị akụkọ anụnwa nke a bụkwa ntị mbụ m na anya mbụ m nna anụ ụdị ife anụnwa hei o wee bụrụ na o nwere otu nwoke nwa a na-akpọ onye amalume na ya na nwunye ya je gbuo inyi ozu ya na nwunye ya gbakọrọ aka wee gbuo inyi ozu wee buru nwanne fa nwoke bụ prọfet onye nke onu na-afụ kpara isi dada wee tinye n'ala ya na nwunye ya wee gbakọ aka wee na-ekpochikwa ya bụ inyi ozu hei na nke kachasị njọ bụ na ọ bụrụ ọdụ na ana prọfet kafa ji ịnyịnya bụ prọfet n'ọkwọ na ana mmadụ kafa mara ụjọ wee je gbuo ana wee na-enyinya bụ ozu nke bụ na onye a na-enyi ozu na ana ya pụtara wee fụfa wee na-eti mkpu wee na-akpọ ụlọ obodo na fa gbalụ bịao na alụ na-emeo n'ọkwa na ana ya ka a na-enyi prọfet na ebe o sizi wee ka njọ bụ na ya bụ prọfet fa na-enyi na ndị ụmụnna amakwa na prọfet nwụ na onwe dịrị onye ma na prọfet nwụ na-akọwa mbụ ndị ụmụnna na fa abalụ n'emu na ebe prọfet ya na-alahụ dịka fa nyichara ya bụ prọfet o wee bụ na ọbara juru n'ana ebe ahụ na ya bụ prọfet dịka onye eji ife wee kụgbuo ya maọbụ na-eji mma wee sọgbuo ya nya afa na-atụzi aka na ọya abụ ya bụ nwanne ya nwoke ya na nwunye eji egbu ya bụ inyi ozu wee nyie na ọya abụfa gburu ya bụ prọfet wee burukwa ya wee jee ka fa nyie fa agwa ha ụmụnna na prọfet nwụrụ onwe dịrị onye fa kpọrọ ka afụ ozu prọfet fa ji aka fa gbu inyi fa ego dị akpati ozu buru nwoke mmadụ nyie n'ala kedu na ụdịka alụ dị ife nke a bikonu ya ka ndị nne niile juru n'Amaokpala ma ndị nna ma ikwu ma igbe ma ụmụazị wee pụta wee sị na ya bụ di na nwunye bụ onye amalume na fa na-abụ mere alụ ụna amakwa na ya bụ nke nwaanyị so di wee na-enyi ozu na onye a na-enyi ozu na ana ya bụ ife onyonyo wee pụta wee na-esefa wee na-asịsị nekwa onye amalume na nwunye na fa na-eme alụ na fa na-enyi ozu prọfet na ana ya bụ nwaanyị wee na-agwara onye a na-enyi ozu na ana ya na otoro gbapuo ya afọ na otoro gbawuo ya ụna na-anụkwa onye nke nwaanyị bu amụ ka nwaanyị bu ọtụ hei ya bụ nwaanyị ahazikwa ehu anyụ mamịrị ọ na-akwụzikwa ọta anyụ mamịrị alụ nye ka ndị nne si na ya bụ nwaanyị na o mere alụ na o mere ife ana na-asọ na obu chọvel wee soro die wee na-ekpochi inyi ozu na ya bụ ife ebe alụ n'ala Igbo hei Chineke ekwekwana nke butezi na ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ na si keduzi ife prọfet anụnwa merụfa fa ji wee buru ozu prọfet wee nyie ka a na-enyi ọkụkọ wee nyie ka a na-enyi ụmụazị maka na unu na-enye bụ prọfet anya ya bụ nwoke abụrụzikwa ụmụazị ọ kataga ahụ onye a ya erugo ebe 60 years ma 65 years ọ na ya bụ nwoke erughị ka a ya akpọ ụmụnna gwafa na prọfet nwụ ka ọ na-abụ na ya bụ prọfet na ụmụnna adịghị na mma ebe ya na ụmụnna nwere ike ma fa adịna na mma maọbụ na fa adị na mma ya na ndị ịmụ nọ na ikwu nne ya na ikwu nna ya ọ na-aya agwa nwufe na prọfet nwụrụ ka fa bịa fụ ozu nwa fa bife eburu enyi ya ebe unu fụrụ kịta abịa ebe ya bụ prọfet bi unu n'anya unu ya afụchagha komkom efere ndị sabat ọdụkọ sabat ka ọ na-ekpe ekpuchinatalụ m ya nnọọ maka ndị nwe ihu akwụkwa maka na ọbara juru nne ya bụ ịmụ na unu na-afụ ebe mana ya bụ ọbara ejibego oji ndị fụrụ ya si na ọ na-esi isi mbụ ya bụ ọbara na-enu foto prọfet ya ebe a mgbe ọ dị ndụ nwoke anụnwa na bụ ụmụazị a ya eji wee nye ya ka ọkụkọ mbụ nwanne ya nwoke kedu ife nye na nwanne ya nwoke nwere ike ịda azọ kpatalụ na onye ha ntu a ya nwa nwanne ya nwoke eburu eje nye ya gwa ikwu na ibe na nwanne ya nwoke nwụrụ nya ọ bụzi na afụghị ebe ị na-enyi ozu a kịta a na-achọ nwoke achọ anyị akwa ya akwa ka emechi gwafa na ọ nwụrụ n'ihi igwe hei nke a bụkwa na nnukwute alụ na ndị obodo a na-emekwa ngagharị iwe mbụ ndị nne si na di na nwunye a na fa mere alụ amamife kpata na fa kpụpụtaghọfa were ọmụ afa ji n'aka wee pịapụfa alụ n'ahụ na fa mere ezigbote alụ afụnubekwanụ m ebe nwaanyị so wee na-ekpochi inyi ozu mmadụ eche na ife nwaanyị na-ekpochi dịka onwe ọkụkọ nwụnahụrụ igbuo iwereju ife gbuo ya nye ekpochie maọbụ nwa ewu nwụnahụrụ maọbụ nkịta maọbụ ụmụ ife anụ ọfịa nwụnahụrụ mmadụ inye ya ekpochie afụnubekwanụ na nwaanyị na-egbu nne ana gbuo ana ka esi egbu ana ozu ya na di ya wee di ozu n'ala ya na nwunye ya na-ekpochi hei di na nwunye a fa bụkwa nnukwute alụ tụfịa akwa ndị mmadụ sị na sị jụọ afa na fa amụ ife melụ prọfet anụnwa kedu na ụdịka alụ dị ife adonu ụfọdụ na-ajụkwa ọ na-abụ na prọfet ya aha anụ nwaanyị ka ọ na onweghị nwa maka na ị na-eji ya anya ọgbọ ya ekwesịgo iji ụmụ ọ na ọnụ ha nwaanyị ka ọ na onweghị nwa ka ọ na nwunye ya nara ana kpọrọ ụmụ nawa ka ọ gịnị kedu ife mere eji wee nyi ya bụ prọfet etu anụnwa
onweghị onye akpọrọ ka ọ bịa fụ ozu ya. Ife a na-ekwukwa na kọmentị ka nna akọ na anọkwa m ebe ọ nọ wee mee. Ebe ụfọdụ na-atị na-enwere ike ọ bụrụ na prọfet ya na nwanne ya nwoke na fa na-azụ ana maọbụ na nwanne ya nwoke chọọ ka o nyie ka ọ kparụzie ya n'obi ya. Unu n'anya unu ya fụ ebe ahụ obi nọ mkpọkọrọ ụlọ dịka ife alụpụtara ya alụpụtara ụlọ ọkụkọ ka unu ewu o jezie ebe ahụ jee bido ike na ya na nwanne fa nwoke adịghọ na mma eji wee nye ebe ahụ ka o biri maka ọ bụrụ na onye ya na nwanne ya nwoke dị na mma. Nnukwu ụlọ ahụ ndị nne nọ wee na-eme ngagharị iwe onwe mgbe anyị enye ya walụ ma ebe ahụ ka ọ nọrụ ma na-achụrụ ya chụgo ya ebe eni lee di na nwunye ebe fa nọ wee na-enyi ozu okpuchinata amịa nnọọ maka ndị nwe ihu akwụkwọ anụnwa na-enu nwunye nwoke ya nwaanyị so eme alụ nwaanyị mere alụ na ebe o bụ shovel na-ekpochi inyi ozu n'ala Igbo tụfịa akwa ka nwaanyị na-ehu ehu anyụ mamịrị so di ya wee na-ekpochi inyi onye nwụrụ anwụ. Nnukwute alụ ka di na nwunye nke anụnwa mere. Tụfịa akwa unu kekwa unu ekporu ọ bụrụ ọgwụ o lekwọrọ unu. Kedụzi ife nwoke a mere fafa ji gbu ya n'ife ndị mmadụ na-ajụ ka fa nyichara ya bụ ozu ndị ụlọ na-afụ kịta bụ ndị ụmụnna ndị ahụ kpuchiri aka n'imi ekpuchinatakwa ama ya nnọọ maka ndị nwe ihu akwụkwọ fa bịalo wee bọkwa ya bụ ozu prọfet. Unu mana ejighị akpati wee nyi prọfet na fa bịa nnọọ kpuchisi imi fa na ya bụ ife na-esizi nnukwute isi wee bọgide ya bụ ozu wee bọpụtakwa ozu prọfet wee sị mba na aya enyikwa nwanne fa ka ọkụkọ na prọfet abụghị ọkụkọ wee bulu ozu ya wee jebezie fa ama ife fa mere ma onye agbapụtara ulelele o nwere ike fe enyigharizie mana ọ bụ ọzi na ana unu mana ana aba ana mmadụ maka ya eburuzini ya jebekwa ebe a na-echekwa ndị nwụrụ anwụ na oyi esiwuzi mmadụ nwere ike fa bupụtazie ozi ya bụrụ kerezi awụọ ya jezie gote akpati ma omenala gbapụkwazide egbe wee nyie ya na ya bụ nwoke eruru ka eme o ruru ka onye ya agba egbe wee nyi buru ozu dị mkpa ha ntu a nyie na ana nnọọ woo na agba ha egbe woo na akpọ ha ụmụnna nyie ya ka ọkụkọ nyie ya ka onye mere alụ. Nwanne ya nwoke a ya ọkwa amoosu ka ọ bụ okekwa okporo ọtajukwa ọnwụa. Nke a bụ mgbe ndị ụmụnna bịara unu fụrụ mgbe fa bịa fụ ka esi wee nye ozu fa wee ọma m na ọfa tinyere ọmụ ka di na nwunye ahụ tinyere ya bụ ọmụ tọtọ fa ama bifo fanwa wee jezie kpọọ ndị na-abụ ozu wee bụọ fa wee buruzie wee nyigharịa ka fa amazi ife fa mee n'ọkwọ nke na-afịa n'ihu akwụkwọ. Ntị ka m wetara unu na-atịkwa nọọ na Amaokpala ka nya bụ alụ merụ ebe unu fụrụ okpokọrọ ụlọ ahụ ndị mmadụ na-enyo bụ ebe nya bụ prọfet ibi atị na ọbara juru na ya. Alụ n'ala Igbo obechiri ike ka a bataziri na ọ bụ ụzọ jeche ebe ha nyiri nwanne anyị okwuta obechiri ike ka a nọkịta obechiri ike ka a nọ obechiri ike ka a nọ iwe banyere obi nwanne gburu nwanne ya obi ka anya na-akụọ Frank si na ya kụrụ akpati ya okwuke nwada si na ya onye Amaokpala na-akọrie bụrụ nwanne ya si na wee bụrụ shọvel wee na-ekpochi inyi arụ
Nani onye ọfụna na ebe a ka prọfet na-alalụ ebe a na-eshi ishi ya ọbara lelele ọ sụgburu ya asụgbu ọbara lelele ebe ọ nwụrụ ebe a ka o bu the prophet. Hey! Oh, Madam Amaokpala. Ụmụada Amaokpala ma ndị a na-anụ anụ na Amaokpala n'ọyọ ndị anụtara dị na ụmụada ụmụ nwaanyị niile a na-anụ na Amaokpala. Nke a gosi na Amaokpala ada sọpọtụ ihe ọjọọ wụrụ ihe ọjọọ na-ekpuchi ihe ọjọọ ekpuchi unu fụrụ ya ọ ka ha mee ya kwesịrị ime a na-akọwa na chekwa egburu iji kpochie di ọ ga-eze eme ihe ọjọọ wụ ihe ọjọọ anyị agaghị ebe ọhụrụ anyị agaghị ebe o nyiri ya Chibuike na nwunye ya Amaokpala bụ na onye agwara okwe nnọọ ya na nwunye ya na ihe na-abụ ka ha bịara anam nnọọ na ihe ha na-eme na anam nnọọ na onye agwara okwe ya na nwunye ya o nka ya bụ disma o kwefuru ya mere nka ya abịa o nka ya abịa na ya ọkwụ nna abụ na alụnụ onye agwara okwe ihe ekwu okwu ya na-ene ya amawa na-ene ya na-ene ya amaba maka ọsọ ya atara obodo akịta ọsọ ịka ya abụ ya kwa ya na ya abịa Ewo te ani aje ama ni so kwa da. Ne de. Onye ni na video no. Video adagbo video cha. Yeah. No, I don't know. O beze na ko de mo ka. Na. Mo bra una na anyu wa de police. Da police ni mo. Go ahead. I hope that one I will get in a motor. Yes. Someone of Obuna never, one of never. I'm on Brano. So, I got what I need on his order. And I'll be going to come on ever. You're not going to need it. You might not paper. No, again, Melena. You know now. lee ka Chibuike si wee nyi prọfet ekochukwu iyi ọfụma lee bagam na ka esi wee nyie n'enu ekochi iyi ekochi ịba n'ime ebe ọwụ na ya ọbara lelele na-esi usu asụgburu ya asụgbu ka esi wee fụ nke nji wee wụrụ mmadụ ọbara lelele na-esi lee ka esi wee lọọsị ya ọ bịara hụ na ọ nwụrụ alọsụwa ozugbo tinye n'ala ngwongwo enyi ozu ụmụnna ahụ ya Mbagụ bịara ebe a na wee na-akọnfam na ya dụ awe onye dị odes agwaghị ya
ndị amaghị ụmụnna na-ekwu na agba aba so arụ